Onye na-awughi onye ohi onye na-awughi onye ohi ọ ga-asị n'otu iche zụrụ enweghị onye na-awughi onye ohi anyị enweghị onye na-awughi onye ohi kwulola ọ dịghị onye na-adịghị onye ohi ọ ga-asị n'otu iche zụrụ enweghị onye na-awughi onye ohi enweghị onye na-awughi onye ohi ịnọna enweghị onye na-awughi onye ohi ma ọ mee ọ ga-asị n'otu iche zụrụ enweghị onye na-awughi onye ohi gbagburu gaba enweghị onye na-awughi onye ohi ya dị ọ dịghị onye na-awughi onye ohi ị na-anọ ọ ga-asị n'otu iche zụrụ gọọmenti zụgachara ndị gọọmenti zụgachara na ndị polisi wudo oyi ibili nke amị ga-ezu oyi enweghị onye na-awughi onye oyi na-anọ enweghị onye na-awughi onye oyi ọ dịghị onye na-awughi onye oyi na-anọ ọ ga-asị n'otu iche mmadụ gara Lagos zụrụ rice enyeghị rice 75,000 na Lagos ya zụrụ ya ụgwọ from there ya gbara ya ụgwọ 80,000 rice abadala Nigeria rice abadala Imo steeti ya etinye 10,000 ree ya niile agba 90,000 eweta ntị ebelebe ebuole ya bịa were rice palichaa rice ga na 150 anyị ma onye ahụ onye ochi usuru mmanụ ya buru mmanụ bịaruo ahịa ya nụzi ebeti mmanụ naira 50,000 ya esi 11,000 rege 50 anịmụ ọwụ onye ohi ọ gachiri otu iche ezuwe enweghị onye na-awughi onye ohi dadị m enweghị onye na-awughi onye ohi Oku Nwamama ọ ga-asị otu iche zụrụ Oku Nwamama awụ onye ohi Oku Nwamama eji m ezu n'ohi Oku Nwamama awụ onye ohi ị na-anọ ọ ga-asị otu iche zụrụ o ji eme ka ezuru egi ya onye oyi eji mmaike ezuwe nke m dadibịa black man bịa kene olee otu onye gịlị ya kwụjiri gbacha ego ya chọrọ soro ya lọkpọrọ ọ ga-achịrị otu m chọ ezuwe nkwe ama m sị ga-amalila nke ị na yarị ya afọ ya aka ebe ihe o kwesịrị na ya agha na-adị ruo ya nga ahụ rufu ego onye ihe mebighịla ahụ ọ dị ka ọgwụ nwaanyị ọha ebe m kwụchiri onye ndị enyi ya ma so enweghị onye na-awughi onye ohi injinia Dan enweghị onye na-awughi onye ohi ma Tinamayo dịghị onye na-awughi onye ohi ma Smart ọ ga-achị otu anyị si ezi onye isi n'ohi anwụ ga-achakwa mmadụ chafụ ya bren ya hụrụ onye ọ chọrọ ịgba agba onye bụso fodola anwụ nke a adịghị polishmenti ọwụ nke ahụ ihe mgbaji adụmụja ahụ
bekee rụrụ ihe arụchara ya arụ mbụ ya n'ụlọ ya gbakwa ọsọ egbe Chineke. Watch ya, somebody gara echichi ịma ihe o shiri n'echi ọ sị ọwa agụ ji egbe adị m ebube agụ afụọla agụ ọbụla ji egbe ebube agụ afụọla agara m sị ebube agụ ji eche agụ ji egbe adị m ebube agụ afụọla ọ gbawa ebube egbe eche agụ ọ gbawa ebube egbe na-eche agụ enweghị onye na-awụ onye oyi onye bụghị egwu enweghị onye na-awụ onye oyi otu mpụ egwu enweghị onye na-awụ onye oyi na-anọ ọ ga-achịrị onye ochie gọọmenti na-eri ya ọrụ gọọmenti ekwuola anyị ụzọ ala arụ 20 million ịsọwụ 80 billion oru ewere stadi mgbe ga na-ebukara ya Daddy, father, even a go get who watch I am, my brother. Oh, you know, Oku Nwamama, you Tina, one of you, smart in them, you did running. Even the government is over to Gachara, and the government is Gachara. We're going now, Daddy. I got you teachers. What can you see, Neto? Eviala? I'll come when you see that in the rule. I don't know that, I don't know. And onye bishuru ụzọ n'ugwu ekele onye bishuru ụzọ otu ugwu ekele ụwaye Daddy ọ ga-adịrị gị mma ndị ọzọ mara ka ị na-eji abawo egwuru abala agha kego ndị nke ya ga-agbago ma ọ bụrụ o zuru masịghị kwụsị ya ezuru masịghị kwụsịwa aka na kwụsịla ma ọ dị izuo ọ ga-achị n'otu m chezura onweghị onye na-abụ onye oyi black onweghị onye na-abụ onye oyi Daddy onweghị onye na-abụ onye oyi ị na-adụ onye oyi ọ ga-achị n'otu esi ezuru ihe ndị Oku Nwamama ihe dị ọbala mkpịsị Daddy ọ ga-adịrị gị mma ọ bịara ebughị ị ga-eji aka ya gbuo onwe ya ịma mgbe ehihie chọrọ ịgbara mma abụọ ị gachara chenji zobi gwa ya atọ ịma na ịgbara n'ozu na-ezu ịkwesịrị ime na ihe ezu na nnọ ihe ezu ọnụ ma nọrọkwa eze ndị ohi ọnwụ Zumi Michael Onaeze Tara Oku Nwamama mụnwa eze ndị ohi wee onye na-awụ oyi wee onye na-adịghị oyi ozure bụrụ onye nọ n'ụwa adịghị oyi ozure ọ ga-achị otu iji ezure See, black man and black is natural. Woko yi less white bia. Woko machara mama rola oba ya. Ganga nwuru black yo. Ganga nwuru black. Iwanyawo woko kawa ya ma. Iwanyawo e ma si kolo ga no ilaya. Iwanyawo. Kolo ga de ilaya. Iwanyawo.
ịmasị kọlọ ga-anọghịla ya iwu anyanwụ o nwere ebe m chọrọ dị ka gị ma ba n'ime ya were ụlọ ite ahụ were ụtụ dere na-ebuli ya ha fechi ọrụ ma mara na black is natural ya ga m dụrụ mana sị black is beauty iwu anyanwụ asị ma ọ ga-adịrị gị mma iwu anyanwụ ya ga-aziere gị iwu anyanwụ ọ dịghị ka iji ma agbara ya iwu anyanwụ ma dị ka iji ma agbara ya ma dị ka iji ma agbara ya ego ịmakwa ego ole mgbara ya yọghachiwe ịmakwa ihe ike nke mkpu enweghị onye na-awụghị onye ohi iwu anyanwụ enweghị onye na-awụghị onye ohi iwu enweghị onye na-awụghị onye ohi iwu anyanwụ ọ gazi n'otu iche ezi iwu anyanwụ ọkwa 10,000 ka m bara ihe ọkwa ngụrụgba ekele iwu anyanwụ ngụrụgba ekele iwu anyanwụ black man. And the black is natural. Black is the beauty. You want to win. You want to father. Now I'm going to tell you, man. You have to you man. Oh, you is okay to tell you, man. I want to say, man. I want to say, man. I got one. Which one I got? Okay. The Bologna don't have me a cousin. Did you do me walk over again? Now you go. Did you do me cabia? Did you do me cabia? Only Barakaya, Oya, Bala, only Palida, Oya, Eliela. Did you do me? Men social law. The hefty men Abela. Hefty men Awela. Hefty men in Doma. No way on your now we're going to not doing it. You're going to not doing it, so you're going to not doing it. Am I going to do it? I got you teachers.